Chukwu okike abịa ma bịakene odogwu oyi jiri dị ebube ọ bụla eziokwu na nnukwu onugbo ka mụ n'ebe n'elu nwa afọ gbara ube anyị nwa amụrụ n'ọba agwa emusi enyi gị eze mbe m na n'ọgbarụ n'ebe ọja m dịrị Chukwu nwoke nwe jiri dị ebube kwebe Chukwu bịakene maka ọ na-eme ebe nwatakịrị fekarị ya ọma kpọba nna ya ọma bụrụ eziokwu maka ọ na-eme nwata mara okenye ọmara ndị Igbo gboo ọgbanye aga mụ ji na-esi anya wee binye na-achụ ofufo wee kpara nzu n'aka ka mụ ga ọnya bụ ife ka o wee si wee dị mma ọkwa nne maka na eziokwu na anụ nwe mpi ebu na-emerụ mfọta mere o ji abụ okirikiri ka na-abụ ukwu ose anaghị adị ihe enu ọkwa nne ha kpara m nzu n'aka wee kpọkwuo oge ekekelu ụwa dị ige bịakene oyi bịakene n'oge eji eme nya bụ ife na orue anyị mee ya eresi eme ya omenala Igbo n'oge anyị na-ekwu okwu ya bịakene dị ike bịakene odogwu na-abụ dike tete na anụ onugbo ka mụ n'ebe n'elu bịala ka ị mara m nzu odogwu ha kpọkwuo m ndị mbụ na ndị egede maka na ọ bụ mmadụ ụzọ sibe ite na-ebe onye afọ ụzọ enwe mkpọkpọ ite ọma bụrụ eziokwu mere o ji abụ nwata sobe okenye ọtara ibibere ji ọma ata anụ kpọrọ nkwụ ọkwa nne fekenenu ndị mbụ na ndị egede ndị bụ anya ụzọ wee sibe na onye abịghị ite bịa n'ụlọ oge akara ga erue bịakwuo n'ụgwụ na ụmara m nzuo okokoko ha na ọgbara ụba anyị ọkụ na ụga ama gbadoro ụkwụ wee mebere onye bụ ife ha na ọgbara ụba anyị bịakene oyi bịakene erigo na ụmara m nzu n'oruo mgbe eji ama ndị ego ndị mgbe anyị ji asụ nya bụ ji abana ma dị ehe eri ọkwa nne bịa n'ụlọ okokoko akpọkwuo ma na ụba agwe a na anyị jiri ji ebube dị isi enyi ike ụba agwe ndị nwe egwu bịakene eru ụkwụ na ụmara m nzu n'oge a kara aka erue hazi na ọ bụ ife onye ife na-akpanye a na-akpọ n'ujugwu ọkwa nne o nwere ife mụ ji kpọbụ unu n'ofu hazi m onye akpọrọ ya akpọrọ ibe ya maka na anaghị agwụta ọlọ na ọma bụrụ nnene hazi m onye akpọrọ ya akpọ n'ibe ya mmụọ niile na-emere ụmụ Igbo ife mmụọ niile na-emere anụ ọgbara ife arọbi na-agwụ na-emere ụmụ Igbo ife yekwuo n'ụgwụ na ụmara m nzu maka ọ na-eme obodo zuo ka ala eri ude na amado otu ụlọ ngịga ndị mmụọ ọkwa nne mere o ji abụ atụpụ a na ama ahụ ndị nwụrụ anwụ egwu ọja mmụọ na mmadụ ege ntị ma anụrụ maka na ọja bụ oke osisi kpọrọ nkwụ na-ekwu ajọ okwu na ka mụ ji gbupụrụ ya bụ ọzọ ya na-achị ofufe ka obodo nụrụ ọkwa nne ere ife mụ na-ekwu okwu ya ọkwa ekirisimasi ka anyị jere baba Disemba anyị aka anyị bara ọma bụrụ eziokwu oge ndị ọjọọ ha ji eje ebe dị iche iche chọọ ndị ahịa ekechi oge ndị ọjọọ ji eme mpụ na arụ dị iche iche mgbe ha ji enyi ọgwụ mgbe ha ji egbu oke ihe ite ọma bụrụ eziokwu nye aka mụ wee eze mbe m o jiri na-ese anya wee sị na amụ ya kpara nzu n'aka obodo nene na onye abụ nzu maka ọ na-emekwanụ tupu ha ma ama nzu ewenye ya elu ka obodo nene kene mere akwụkwọ ọjọọ na isi nke atọ ọ jiri gwa anyị na dị ga-esi wenye agwa elu n'ime ọzara etu aka ya esi wenye nwa nke mmadụ elu ka anya bụ naanị ya na-ete dị mma nke Chukwu etu afọ ka mụ si wenye nzu afọ elu wee sị anya bụ naanị ya na-ete dị mma nke Chukwu azụm Krismas anyị na-akwadobe Disemba ka anyị bara azụm na anyị ya afụ njedebe ya ọfọnụ ka mụ na-agọnụ ọma bụrụ eziokwu ka mụ na-ekwuru Igbo be anyị maka na ọ na-eme ochie dibịa chụọ aja ọ dị ka ọ wọrọ nye ndị mmụọ n'aka maka na dibịa bụrụ ọnụ na-agba afọ na-ada ọnwụ ma etinye mmanụ n'afọ udo nke obi ewee zuo nke ọkwa nnene mba anyị na ọ na-eme nwa dibịa ruju afọ oche na-achọ ya kọta mgbọrọgwụ ọkwa nne nya ka mụ ji kwubere onye bụ okwu maka na egwu ya egwu mere ọnụ egwu ya nụ ya ọma mee ntị ọkwa nne anọ m n'iko nke okenye eji anwụ mmiri na mpịatụ ji bụrụ ọzọ echiri echi hazi m ụlọ ya dịrị anyị mma na Disemba anyị bara ya mara anyị mma Nọvemba bayi oyi akụkọ ọjọọ niile akọrọ na Nọvemba ife ọjọọ niile merụ na Nọvemba na anyị zi anya jewe kene anya ya gwa ole ya ibe ya a na-ekwu ọkwụ gbara na ọgbọ ọgwụ a na-ekwu nke a na-ekwu ọkwụ ama agba na ame mma keta ọkwa nne ajọ ife m na-ekwu okwu ya bụ ogologo ndụ na-arụ isi ike anyị izi ife ọjọọ niile nke merụ na Nọvemba bayi o Disemba ka anyị na-aba ife ọma ka anyị ya afụnụ
ifeọma ka anyị ya afụ oche nke oye ma anya ọdachi ekwekwa n'ihe egwu ọkwa nne otu charity ndị ọma ndị ọya adịrị mma ọkwa ụnụ bụ ndị obe agwa eji eme ọnụ otu charity odogwuo unu na-emezi ife ike na mụ na anụ mkpọtụ na ọma bụrụ eziokwu otu charity ndị ọma ndị obe agwa ejiri ji ebube dịchie n'ike kene m ụnụ ncha n'ofu azụ na-eme todike na nke o mere onwe ike ime ọzọ kwa nne otu charity ekene m ụnụ ekene ọnụ na-azụ m n'ụnụ ya dịrị m otu charity na-azụ m n'ụnụ ya dịrị m n'izu ụmụ okorobịa ọgbalụ ụba anyị ha si na ikorobịa mmanya na-agwa agwa okpuru mmiri la udo adịghị ya anyị zụ onye mmanya na-agwa agwa ka Chukwu okike abịa ma nye ya ego ya eji goro mmanya ọkwa nne ụmụ okorobịa be anyị ọgbanye abụ ife jere chọgbu udene masị gbuo nkakwụ na anyị yi eche na mba akpa ego kpasi ego na ọ bụrụ na anyị kpasị ala enye abụ ego ụjọ ama atụbara anyị kedu ka anyị yi ezi dị enye abụ ego n'ụlọ ọma bụrụ nnene anyị ezobe onwe anyị azụ anyị ezobe onwe anyị ezo maka ndị amụsụ ọ bụrụ ajọ ife ha azụmego ọ bụ na anyị kpatara na anyị eri ya eri nwaanyị amụsụ ma ọ bụ nwoke amụsụ nke si na ọya adịrị anyị na mma ha izi na-ege kele ụwa anyị ejide ya maka na onwere onye anyị ji nke ya na-enuo ọfọ ka anyị ji eje emere m gịnị ọfọ anyị zi onwere onye anyị ji nke ya na-enuo onye zi na ọya ejide nke anyị si anaghị ya jide ya ọkwa ife anyị na-agọnụ maka na okirikiri ka na-agbụgwụ ose anaghị arị ihe n'ọma bụrụ nnene mkpakara ya ma ọzọ mara ọzọ ya nna otu charity ekene m ụnụ ekene ọnụ ụmụ okorobịa ndị otu charity na anyị si ya akwa ife nwe ka mụ na-agọrụ na ọ bụrụ eziokwu anyị si na ụlọ ya adịrị anyị ogologo ndụ na-arụ isi ike ha na-ekwu okwu ụmụ abụọ maka ọ na-eme ajụkọta onye mụrụ ama jụba onye ya anụzikwanụ anyị si n'oge ruo mgbe onye ọbụla ya efe n'ofe nke ọzọ na anyị isi mkpịsị nkwụ ya abịarụ ka anyị na-agọ n'uo oche nke oye eme anya ọdachi ekwekwa n'ihe ekwe azụ onye asị ya jide nke o ji amara na nke o ji amaka nke unu o ji amaka anyị zi unu jide nke unu ji n'unu na-emezi ife ike na Chukwu okike abịa ma ya gozi ụlọ ya dị ka oke osisi maka na oke osisi ya na-eje ka ghọrọ anọ ya eje toro onwe ya maka na anaghị akwa ọjị akwụ ọma bụrụ eziokwu n'ụlọ ya dị ka ose ọchị maka na ose ọjị anaghị eji ọgwụ ifere ọma bụrụ nnene ụlọ ya dị ka mmiri maka na mmiri enwere ilo ọ bụrụ eziokwu igbobe anyị na nnukwu olu ụlọ ya dị ka ugo chara acha maka na ugo chara acha anaghị echu n'ụlọ ya dị ka echi anaghị agwa ọ bụrụ eziokwu n'ụlọ ya dị ka anyanwụ ụtụtụ maka na anyanwụ ụtụtụ bilie anya ọbụla niile ya afọ ma bụrụ nnene aka na-ekpuchi ọnwa aka mara aka pụ ikpuchi ọnwa ma bụrụ eziokwu anyanwụ ụtụtụ emuke ego amam na a na-anụ ọnụ maka na igbo obi igbo mmụọ niile na-emere m bụ ife na Facebook na-egala elu ya bụ udene ga-adọta ụdị ngịga ndị mmụọ kwanne ya ka mụ ji gọbanụ ya bụ ọfọ wezi na Disemba anyị bara anyị amara anyị mma na anyị ya adịluo ọnwụ ike agaghị abụ oke anyị ife mberede agaghị abụ oke anyị ọbara anya ya wụfu n'ụzọ ka mụ na-ekwuo lele eze mbe ma na-ekwu okwu ya ọja mụ dịrị iche ugwu oke nwa ndị mbụ na ndị egere ha jiri na ndị Anambra ka ọkwa mụ na ebe n'enuo Igbo be anyị okokoko Igbo be anyị okokoko ewu okokoko alịrị egbu ori mmanwụ okokoko ifeọma ka mụ na-akwara uchi m akwa ọma bụrụ eziokwu ifeọma ka mụ na-ebere uchi m chimuo okokoko bịakere ike nụrụ ọnụ mgbuo maka ọ na-eme ochie dibịa chụọ aja ọ dị ka o were nye ndị mmụọ n'aka anyị kwuru na onye abụ ife ka ọ lele nna m ukwu oyi anyị gọrọ onye abụ ife ka ọ lele nna m ukwu ife akwa ife nwe agadi nwaanyị fụrụ anyị na otu ife mere ọkpala ya mekwa ya eme ọkwa nne azụmọpansi apa aja aka nsi na aka aja ya abanye ọnụ ka mụ na-aga agọ oche nke oyi eme anyị ọdachi ekwekwa n'ekwe anyị so na-eme n'iru ka anyị nọrọ n'azụ ọ na-eme n'azụ ka anyị nọrọ n'iru ihe aka nne aka ekpe mmasị ụba anyị gbuo n'aka nne ka anyị gbuo na mma na anyị gbuo n'aka ekpe ka anyị gbuo na mma mmemme na chimụ na mmanwụ oyi chimụ okokoko bịa kene